Mba, maka gịnị? Igwe, ebe ọ bụ na ike dị n'ugbu a, ma nyanwa, ma nwunye ya, ma ndị be ha, nwudere na-eche ka ori anụ fa. Igwe, nwa nke furu ugbu a, anyị napụtara ya ezinụlọ ike. Anyị chọrọ ka nwa nke a nọrọ n'obi ma ọ bụrụ mgbe ị ga-amụta nwoke ọzọ. Akịdị, Igwe, isi ọ dịkwa gị mma? Kedu okwu i kwuru ya? Igwe, asị m kwuo, ana m asị ka nwa nọrọ n'obi gị. Ọ bụrụ na ịmụta nwa ọzọ, Igwe, ọ nọrọ chelu mgbe ị mụtara nwa ya nọchite anya gị. Akịdị, Igwe, kedu maka ndị ọzọ na-agbafuru? Igwe, ya fụrụ onye nke ahụ. Ị ga-achị ya ebe ọ bụla ọbagodi n'ọnụ chọrọ ya baa n'ọnụ, ifu ya ka ị gbuo ya. Ọ bụrụ na ị gburu ya ma nwee ezumike ama ndị maka ọ dị ndụ sobodo mana nke a ekwutara ị ga-ekwu ya kunye lọlọ m nke bụ nne ya ka nchegodi ihe m ga-eme. Nwa nye nwunye Igwe lọlọ nke bụ ana m abịa jebe ana m abịa. Igwe, ị na-echere m ezigbo echiche. M ga-ejebe jezu ike ọgụ ka mụ na Chimkpa ihe ga-eme. Agịdị, Biala. Kwa ni weno ngo beli fen neme. Ai, non. Ah, dike. Dike. Kabanya. O tokpo ni tiana. Ababi nanku. Mbonu woke. Ne non.
Otu ndị. Anyị dị mma. Hey, no. Obi jupụtara m na aṅụrị n'ụtụtụ. Ebe anyị bịagoro, mpụta anyị pụtara taa gosiri na udo na ịhụnanya adị n'obodo anyị. Ọ bụrụ na ọ dịbago, ọkwọta ebe anyị kutelu ka anyị tụfuo mma agha ife niile a ji akwapụ ọbara n'obodo a tụfuo ya were mma na ọgụ ka n'ime ugbo gaa kọọ ọrụ kọpụta ife a ga-eri a ga na-eji azụ ezinụlọ malụ na ndụ adịgo ọkwa eziokwu ndụ adịgo onwere ife ọzọ fọ mana mbọ ọnụ biko ka anyị gabazienu nje kọba n'ọrụ na oge adịrọ nsogbu adị nsogbu adị ka anyị gaba ọkụ ifuru anyị n'ugbo ife anyị ga-alụ ebe ahụ tata chere ka nkwu aka na-eti ala chere ka nkwu ihe ka mmadụ ihe anyị ga-enye ndị obodo anyị ọ bụrụ ihe anyị ga-anapụ ha anapụ eziokwu kịta ka ikwulokwu ka dị mkpa ikwulokwu ka nwoke nkata nchọ ka mkpa bụ itu anyị ga-esi nụọ ọgụ maka obodo anyị gbam onwere ife ọzọ ọka ife abilu n'etiti maka na ife na-ebe n'obodo a ka na-ebe mana agbanyeghị nọ na-ebe mana nchọrọ ka anyị ncha welu maka ife a wee garuo ọrụ rụpụta ife a ga na-eri n'obodo a ka anyị welu maka ife a na-ebe n'obodo a ga-arụ ọrụ n'ugbo a na-akọpụta nri ọkwụghọta nsogbu adị ka anyị na-aga ọkwọlụ anyị ga-alụ aka mana mbọ n'ucheru biko ọ bụ na ajọ ọhịa ka ịkpa ya aga ihe a ana m agakwa ọrụ ana m aga mbọnụ ọkwa na ebe a ka anyị na-aga mụwa mangakwa manga ụjọ na-atụ m ma mụ ahụ eziokwu ma mụ chere ọ bụ ụjọ na-atụtụ nụ anyị ụjọ ji m ụjọ ma gị nwa dike ụjọ na-atụ gị amara m ibu dị iche na-ajụ m ọmụnwa gị na-alụ unu chawa afọ nshi nsogbu ka anyị gabazi onwere ife ga-eme unu mgbe ọ chere ma nụ ihe anyị na-emegasị na-emanye ụta ọ ka iji ihe wee metezi na-ema otegonu ọwụta ka o bido chelu ọ bụrụ maka ezinne ọ bụrụ ya chaa ife a na-eme ka ọganiru obodo a ya ọgwụ chifi na-eme ọ maka ọganiru obodo ọ bụrụ maka ezinne mana bọnụ o nwere nsị ka njụọ ote nwata nwaanyị a si fụ gị n'anya mana egwu na-atụ m kịta bụ na ịma onye igwe anyị bụ maka mmemme nke a na-eji ime n'obodo anyị a o nwekwa ike ọpụta nwaanyị a sikwa na ọnya ka ọ ga-anụ onye ọ bụrụ egwu kwụsị ya igwe gịnị chelu ọwezinne nke m ka ị na-akọ ka ọwezinne ọzọ o nwere ezinne ọzọ m mara chelu ka ngwa gị fe ghọtara ọkụfula ezinne nwa ahụ bụ ụtọ m nwa ahụ bụ ọdịnobi m anwụ na-acha n'abalị ka ọhụ maka chi igwe ọ bụ na igwe tụọ nwa ahụ aka si na ya ka ọ ga-alụ ma ife ga-eme igwe ana m ga-egbu igwe ka anyị gaba ga-emenwukwe ya mụnwa anyị ga-ewe ya bụrụ ka anyị ga-emebe ka anyị gaba n'oge ife m ga-eme ya mụnwa igwe anwụgo ọ bụrụ maka ezinne na ezinne nke m mụnwa nwe ezinne nwere ya mbọnụ anyị erube ebe ọhụụ anyị elubago ọ terezi aka ịbịa n'ụlọ mmadụ ka anyị ji ozi ọ bụ na olu nkịta ebupụte nkata si mba ezinne kpalịwasị onwe gị nwekwa mkparị dị na ya kedu ka esi wesa ya bịa na be gị ka abịa nyela gị agabacha akpụ mma nyerọ mmadụ ọ maka nke gị ngana nwụrụ anwụ cherenụ kwụsị ndị nụnụ ka nkọtụrụ na obere akụkọ zuo n'ike biko
Mama paneze do. Una makwalo. Na anụ ọfịa ahụ bi na be igwe. Odibe ezi igwe na ebuduna. Ebudu. Una makwalo na ebudu kana ebu onwu zo onwe ya da na ba. Mgbe ọbụla ọteli ukwu fekem ka ihe a na-akwa aka bịa na baanyị Na gị mekwara. jụọ ọnụ m ihe ọ na-achọ ka ife ọ na-achọ. ọ chọrọ ịnụ Adakụ ọ chọrọ ịnụ kidibenụ m Ekwesị abalị. kedu ebe ọ gbalụ mụ na Egbudu Igbo tọcha. onye napụrụ Bashal onye bụ eze debe tupu o wee rie kedu ka onye esi wee nete m anya achala ugo dị ka m Ịba talo. nwanne m mana ọkwa ifuru Egbudu a oge ụfọdụ ọ na-adị mma m fichie ya ọnụ ọ na-adị mma m were ya ihe n'ime ebe a kpachie ya eziokwu ka m na-agwa gị Nne dike ịmara ife na-agụ eze na-agụ odibo mana ọmarịcha nwa ọfụma. Ataghọkwa m Egbudu ataghọkwa m ya ncha Adakụ ọje bịara isi na ịchọ ha ọje Egbudu abịa ịchọ ha Egbudu Adakụ kekwenye iji esi na ịchọ ha ọje Adakụ ọ wụ eziokwu ihe Ezinne gwara m ugbu a ọ wụ ya eleghị mere iji si na ịchọ ha oje ebe ịmakwa na oje ga-enete gị anya na mma ị mara ya na-edozi gị ahụ ọ ga-enyekwere gị aka napụta gị na echiche niile ị na-eche gbasara Egbudu ọ ga na-enye gị nsogbu chaa ezi nwanne m Ada ọmalịcha n'ezie ihe unu kwuru bụ eziokwu unu maara na m hụrụ Oje n'anya karịcha ihe niile dị n'elu ụwa ahụrụ m ya n'anya hụfere ya nke oke nke bụ na oge abalị ọbụla m chọrọ ịrara ụra Oje dị m n'obi nchụ ichu mmiri Oje ihe niile m na-eme Oje mana ọ bụ otu ihe kpatara m ji wee kpanya bụ agwa jukenenụ m ụmụ mma nke ọrụ unu ihe kpatara ya bụ ihe bụ na m achọghị ka Oje nwụọ achọrọ m ka ya bụ nwa nwụnarụ m achọrọ m ka m nwee ihe mgbawa obi gbasara Oje ya mere m ji wee sị ka m nọrọ n'akụkụ na-elepụ anya ka ya bụ ihe wee sụa wee bie ọgwụkwanụ ka ọ ha m n'ọnụ ya wee ezi ịhụnanya nwanne m ịhụrụ ya nnọọ n'anya ma n'obodo anyị adịghịzi mma mana ebe ọ dị otu a ka ịkwana ihe ị ga-emezi cherekwanụ nwere otu ihe na-abịa m n'obi oge ọbụla jukenenụ nke bụ na m na-echu mmiri ọ na-abịa m n'obi ọ na-eme m n'ahụ na-akpa nkụ mgbe m na-esi nri ya bụ ihe na-abịa m n'ahụ ọ na-eme m n'ahụ ka anya bụ odibe eze Egbudu m ọ na-eme m n'ahụ ka nwa ahụ ga-anwụ nso hapụnụ m aka hapụnụ m aka m ekwu ọzọ dị ka nwanne ya bụ na ọ bụrụ na ọ nwụhụ nso nso a o nwere ike nwee ihe mmerụ arụ ga-eme ka e buru ya bupụ n'obi eze unu ga-afụ na ya ndị mmadụ ya anụkwa ife ị na-ekwu. n'ekwenụ m anya Adakụ ịnọkwa n'ụlọ nne m na nna ịrapụtakwana m ịnwekwana nwa lapụta m Adakụ hapụ n'Egbudu ọ bụ na Egbudu anwụhụ ị ga-egbu Egbudu iji okwu mma edu ya mmụọ mma eje afịa gagotere ya mma mfụrụ anya nwere ya pụọ n'afịa ọ na ọnwa unu ga-anụ n'akụkọ mmụọ ya n'obodo a Adakụ biko mbezikwana ọsọ daa na ya ga-azọgbu nwaanyị dị ime ọsọ adaanụ ndị nwere ụkwụ azọgbu nwaanyị dị ime ejide mbesi n'ọnya Adakụ mechikwa ọnụ ihe emekwa Oje ka ọ Egbudu ka mmadụ adịke ndewonu daalụ nwaanyị ọma ndị m agwago gị ga-agbazi na asịrị n'ụlọ ịchọ ka igwe bepụ mmadụ isi aka m adịrọkwa ya o ị na-afụkwa ọkụkọ sikwara ihe o ji etiri mkpụrụ ọbọ ka ihe ji aka hapụ ya ọkwa ka nnukwu ọnụ ya etipụgokwa m mkpu isi gịnị mụbesi na onye asịrị ihe egbukwu ya
Akede. Igbo. Ka ku si waje. Igwe. Ni àwọn ka baba ni me ajo ta dị n'obodo anyị. Eziokwu. Egwu agụ no. Onkolo onye ọzọ anyị na-atụ egwu. Kita ka anyị ga-egwu lewe nụ. Igwe qu'est-ce que nous touche chez moi? Onye ka ibu arụkụ n'ọnụ. Igwe JIKOIKE kwu okwu iti ọnụ. Igwe ngwa gị ka ị ga-eme. Ọ bụ na ị mere ya. Otu a nwunye m na nwa m si wee nwụọ. Otu a ka ị ga-esikwe wee nwụọ. Igwe gị jụrụ. Ama eme otisi kwuo. Igwe